Spelling group, group. Kwuo group. Group. Nya igwe mmadụ, nya ọgbakọ. Kwuo ọgbakọ. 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 Ọgọ. Nya, nya bụ group. Kwuo group, ọgbakọ. Ngwa, kwuo G R O G R O U P. U P. Group. Group. Ngwa, kwuo G U R G U R Mba, G U A G U A R D. R D. Guard. Guard. Na guard gịnị? Onye nche. Kwuo onye nche, onye na-eche mmadụ. Onye na-eche mmadụ. Ee, onye nche, ọnya bụ guard. Na nke guard, guide. Kwuo guide. Guide. Ya bụ G U I G U I D E. D E. Guide. Guide. Guide nke bụ ịgbaziri mmadụ ihe, igwe ya ka o si ga-eme wee mee nke eme nke ọ dị mma. Ịghọtago ihe dị iche na guard na guide? Nke bụ ịgbazi. Kwuo ịgbaziri mmadụ ihe. Ịgbaziri mmadụ iwe. Ne nke bụ hard. Hard. Hard, anụgo m. Anụgo m. Anụgo m. Hard, mkpụrụ obi. Ne heart, heart. Mkpụrụ obi. Mkpụrụ obi ikwutelie. Nya anya na hard na heart yiri, sọsọ ihe dịzi iche bụ D nwa na T, T ikpeazụ ya na G. Kwuo H E A H E A R D. R D. Hard. Hard. Ya na Then heart. Ne heart, ne heart, H E A H E A R T. R T. Heart. Heart. Heart, mkpụrụ obi. Heart, mkpụrụ obi. Ngwa, bido chee ite enyi ọkwa ịmụta gị. Ngwa, dee enyi ọsọ ka m kpọọ ọlụ gị. Dee enyi ọsọ. Number one, number one. Amechego. Group. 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 Amechego m. Wow, ngwa, guard, onye nche. Guard, onye nche. Guard, onye nche. Guard. Jisi ike, oke nwa. Good, good, good. Good, good, good. Nchukwu m guard. Ndego guard. Ngwa, ee, guide, guide nya bụ nke m gbaziri mmadụ ihe. Guide, ịgbaziri mmadụ ihe, nya onye a ee aghọtachara ihe, ịgbaziere. Idego? Yes. Idego? Na-agwanụ m na idego. Si ee, nne anyị, edego m o. Ee, nne anyị. Nwa nwa ee, o nwere ọgụgụ isi, intelligent o. Ngwa, dee hard, hard nke m. Ịnụgie, ịnụgie? Anụgo m ya. Denye, denye, denye. Anụgo m ya, anụ m ya. Hard. Amechego m. Ndecha gị, papa? Yes. Hey, iso na ndị kalaka, ịkakwalaka, nwa mama, ịkakwa. Amechego m. Wow, ịkakwalaka, nwa mama. Chekwali, chekwali, chekwali ka mkpụrụ gị ọzọ. Heart, mkpụrụ obi, mkpụrụ obi. Amechego m. Ah, ah, ị nere anya n'akwụkwọ, papa? No. Oke nwa, kwuo eziokwu. Anụrụ m anya. Oke ebe anyị mụrụ ya ka ịpali ya n'isi. Yes. Wute ka mma ya ebe anyị mali ya na ntabi anya, at twinkle of an eyes. Ntabi anya, ka ihe bụ ntabi anya n'Igbo? It's Eh, twinkle of an eyes bụ gịnị? Ntabi anya. Cheli ka mmalụ ma idetekwelie group. G R O G R O, chekweli, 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 E U P. Good. Nke Yay. bụ guide. Ọ nke bụ nke, oh, guard, guard. Oh, Kedu nke? Guide to walk. Ọ bụkwara obere ọrụ ji nnukwu anya e arụ ọrụ ka itinyere, ka ezigbo itinyere, itinyere arụ, itinyezie anyị guide. Inweta ekwe nke papa, ị ga-amụgharị ya inweta ya, mana ịdụ fast o, ịdụ ọsọ ọsọ wee nweta ya. Nye guide, inweta guide, inweta guide nke ha dị mma ihe na ntị. Inwetara ihe, papa o. Oke nwa, iso na ndị kalaka, ịkakwala fast, fast reader and understand. Ị na-aghọta iwe, ị nwere nghọta. Onye dara obi iwe, onye daa otu ọ dara ya, o nwere very good nya. Chegodili heart na-enye Ya bụ 4 over gịnị? 5. Very good. Ọ dụkwa njọ. Ọ dụrọ njọ chacha. Ọ dụrọ gịnị? Njọ. Ee, ọ ịdarị nne ọdụ njọ, mana ịda obele ọdụrọ njọ. Ịda obele ọdụrọ gịnị? Njọ. Njọ. Mana ị ya na-agbanisi ike ka ị nwetara niile. Inwetacha ya, ọ bụrụ gịnị? Excellent. Ee. Excellent. Mana ịda very good, ịdakwa m ịda ịbọ, ọ bụrụ good. Ka anyị nụ n'ibe agịdịgba nwa. Ịda ịbọ, ọ bụrụ, ịda ofu, ọ bụrụ very good. Ịda m 3. ịbọ, ọ bụrụ good nkịtị. Ịda ịtọ, ọ bụrụ fair. Ịda ịnọ, ọ bụrụ gịnị? Poor. Ịdazie ise, ọ bụrụ gịnị? Very poor. Kịta ịnwetago good, very good. Mbọchị ọzọ ị ga-agbanisi ike ka ị nweta excellent. Kụọrọ onwe gị aka, kụọ aka. Excellent. Good. Ngwa, degelie, jee mụọ nke ịda ka idegelie ni. Yes, Ya bụ mommy. correction. Ngwa, nọrọ ala. C O Oh, spell correction n'Igbo. C O Rigi rigi E C T I tụkwam O N. Kụọ aka. Inwetalie. Daalụ. Ngwa, sị ka emesịa. Ndị Igbo, ka emesịa nụ. Anyị na-agụ ihe n'oyibo, na-atapị ya n'Igbo, intapi interpreter ọnya. Unu kabakwa arụ na-emeli ya ụmụ unu. Ọkwa ntụtụkọ ntụtụ ka atụtụ juo akpa. Kwuo, ntụtụkọ ntụtụ ka atụtụ juo akpa. Atụtụkọ ntụtụkọ. Atụtụ juo akpa. Merry Christmas in advance. Christmas Echi bụ bụ gịnị? December the 1st. Yes, kụọ n'aka. Ngwa, menyuo, menyuo. Woo!